Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Otu pati APC ekwuola na ndị gọvanọ ruru anọ gụnyere Alex Oti, Fubara, Kefas na Mutwang na-akwado isonye otu pati ha. Osote onye isi oche otu pati ahụ n'ime mpaghara South East, Ijeọma Arọdiogbu, kwupụtara nke a ọha na eze. A ga-echeta na naanị abalị ole na ole gara aga ka gọvanọ steeti Plateau Mutwang kwupụtara ọha na eze na ya nọ na nrụgide kpụ ọkụ n'ọnụ isonye pati APC. Ọchịchị etiti ekwuola ugbu a na onye sinetọ na-anọchite anya ndị mpaghara Kogi Central n'ụlọ sineti, Natasha Akpotudwagan, dara iwu mekọtara mpụ. N'ihi ya, ọ ga-azara ọnụ ya n'ebubo mpụ nke ikwute aha ndị aka ha dị ọcha. N'ọzọ dịka ịbịa, ụlọ sineti nọrọ taa kọwapụta Olufemi Oluyede dịka onye isi ndị agha ala anyị Naịjirịa. Onye enyemaka pụrụ iche nke Timipresiva n'okwu mgbasa ozi na ihe ndị mekọtara ọha na eze, Chief Julius Bokoro, akọwala ebubo ahụ na onye minista ahụ n'oge gara aga na-atụ atụmatụ ịgba ọchịchị dị ugbu a mgbe okporo dịka ogbokpasị. Ọgwụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.